na-agba ghara. Alaigbo na-agba ghara. Ala efuole. Chineke, Alaigbo efuole. Chineke, ekelene m gị na ikuniene. Ka ekwensu kunie. Ka kamala ọzụzụ kunie. Ka igbeka ala kunie. Ka iyi afọ nna m ka o kunie maka Alaigbo na-agba ghara. Ka mmụọ ka udo kunie. Ka ekwensu abaga na kunie. Ka mmụọ niile nọ n'ala Imo steeti furu na-efu ewere na rụchachicha ya rụọ ya ụlọ ka ha kunie maka Alaigbo. Alaigbo na-agba ghara. Alaigbo na-agba ghara. Ala efuole. Ebutere anyị arụ. Butere anyị idiot. Ka ahụ this idiot a na-akpọ Reverend Father. Ha na-akọ bullshit. Anybody, ọ bụrụ nwe prophet, ọ bụrụ nwe pastor, ọ bụrụ nwe evangelist that claim that his or her inspiration comes from the God of the Bible, from Christianity, that person is not awakened. That person is a novice. That person is not learned. You are not learned. You're going to but you are an idiot. Because ego nke ga-efavor gị. Ị chọghị ịma nke na ga-efavor gị. Ị chọrọ nke ga-efavor ya slave masters. Ị chọghị ịma nke ga-efavor gị n'onwe gị. You are an idiot. And you are enemy of the gods of the land. You are enemy of Chukwu. You are enemy of ekwensu. Ana m asị ekwensu kunie. Mmụọ na ala Owerri kulie m. Amadioha kunie. Iyi afọ kunie. Nneka ụbọchị kunie. Orashi kunie. Ọtammiri kunie. Nworie kunie. Maka Alaigbo efuole. Alaigbo na ha efule. Ala Owerri efuole. Anyị ahapụla Chukwu soro idiot Jesus Christ. Onye ọcha. Efulefu onye ọcha that never existed, never walked upon this planet Earth. Because if the God of the Bible doesn't exist, then that idiot Jesus Christ doesn't exist. Because the God of the Bible doesn't exist. In Moses, the 10 Commandments. 10 Commandments was already in existence. The things that contain 10 Commandments was already in existence 10 or 20,000 years before. Maybe before I'm more that idiot and Moses. But I know Moses never existed. I know Abraham never existed. I know those idiots up on the Bible, none of them existed. Onye jiri ego ọnụ. Tete n'ọnụ. Ndị Igbo sọpụrụ n'Chukwu, mana n'Chukwu. Okwu m na-ekwu. Ama m na onwe ga-enye m ego. Onwe ga-asị ngwa Master Prophet ihe na-eme dị mma were ego. Maka ọ na-agba na ntị. But ụzọ a na-eji edufu ha ụzọ ha ga na-eso.